ị na-akọtakwa sign nwanne daddy ị na-akọta sign ọfụma ka ebe na-eme na ụmụazị ibe m alụchara nwaanyị na-akpata ego eriri m ịkpata ego na-emere mebere ka nwe ike kpata ego ọbara nwa chi na-emere akpatala ego enwere m obi ime ihe niile daddy ngwa cheki na cheki na ya cheki ị ga-use wisdom chọpụta ihe mere ha ji kpata ego ga-akụnye that side ego ga-asọ daddy ị na-akọta sign. Now we are here shooting a film, pressing forward is the goals here. And the film is doing film. And we are here with this young man who is doing so well. Chifu anya kota science comedy, on a Swiss, nti aya kudu danya zuwo onye dike ibu steko ndị nke ọzọ adị steko ị ga-esikata steko ọ ga-adịrị gị mma na nsusu gị ga-aga nsusu gị ga-enyere gị a ga-elere moto gị elere na-elere ihe niile asụ onye isi ndị nsusu ibu mere ya bute ego chọsi n'oji eme ya bute ego onye dịka ime eme ya chukwu ime eme ya bute ego ọ gịnị ka ị ga-eji gaghị ebute ego onye ara you can live like Methuselah. God go give headiness, prosperity. Methuselah was too much. 17th. Into my Indian base. 17th na ụmụ ya nke bụ nwoke na nwaanyị ya emeba day. Anyị dị m ibute ego ka nwe ike kwado ụlọ nwaanyị tension lọdụ so nwaanyị. Ma ama sakamento so nwaanyị. Ọbara nwa Chineke so nwaanyị. Brembo so nwaanyị. Eti ji m emekpere na ị ga-ahụ m ebute ego na ị ga-ahụ na m bute ezigbo ego ụlọ elu. Daddy, moto ị ga-agba na ahụ ị ga-agba Bugatti. Ị ga-agba Bugatti because nna furu uru. Ahụ ịtara anwụtọ nwa. Ọ dị dị isi. Ịtara ahụhụ ka Chukwu ga-enye gị glory. A ga-agaziri gị. Daddy, a ga-aga ịchọ ego. M ga-achọ m ego. Nwede emego.